A typical African man, you would think that Nafana Bamba. What do you know? Let me see. Wana, kama kanibe. I'm sorry, but I'm not Igbo. Come batara batamu kawe baba. Imam, do you know him? Come batara kawe kwa. Sit down. You're welcome. You're welcome. Why? Omo ichie Nathan Ike. Oyaba n'obi. Ezobu na onye tinye mu di ozubu ichie na n'ugo. Maka na obodo ọfụma. Siko megodo mu ife dị agha. Ya mere ana m na nwa mgbe nta. Ọ ga-echekwuta ebe a n'ime okwu anụ. No. No, obodo ka isi bịa kata. Obodo ka isi. Udo adịkwa. Nsogbu adịrọ. So what can I do for you? Oyigwe na ndị ichie aba n'obi nyere ebe maka na o nwere ka ife si ebe dị n'obodo. Enwego n'onwere alụsị ndị be anyị na-efe a na-akpọ ikuku. Eze mmụọ ikuku bịa nwụọ n'ike nwee onye ọrụpụta ga na-efi ya. We fast about it. Wait to Obi. Ihe was this village. Kasi ikwu eze mmụọ ikuku wee nwụọ ọnwụ ike nwere onye ọrụpụta ga na-efesi ikuku. Mgbe ejidebe anyị wee na-emebi nsogbu wee dị anyị wee na-ajụ ese wee jee n'afa wee jezie n'afa afa wee si nọ nke nwa ga-anata wee nọchiri anyị ọnọdụ eze mmụọ ikuku wee gụbara anyị ikuku. Igwe aba n'obi na ndị ichie wee zizie m ichie nna nyere ugo
bụ onye na-atụ anya ka anyị bịa gwa ya ka ị metaba. This man is coming from my village. He's just coming to tell me that I've been chosen to administer the oracle in the village. Can you believe it? Oh, that's a good one. I guess that makes you the king of the town, right? No way! Nanya, if you jiwebia, obro makana ndi town, ndi obodo chọrọ ego maka town, obro. Mba. Obodo achọrọ ego. Obodo achọrọ ego kọlfa. Ife obodo chọọ kịta bụ ka ị nata ka ị bịa fere ikuku ka ị bịa bụrụ eze mmụọ ikuku wee na-enye ya nri. Mana ka m gwakwa anyị, ọ bụ onye jụ ikuku esobe anyị, ikuku ememina anyị, ikuku etinye n'ọnọdụ gbagharịa. Is that a threat? In my own house, can I be illegal? By the way, when you go to lose of them, onye melichie dịka m si obodo wee gafee mmiri asaa agwa asaa wee bịabe iwere ike inye m ọjị si na nna ige egwu si chie dịka m ọjị inye nwụrọ